na dị mma ihe na-eme a na-ekwu ya anyị nwere complain and several complaints of ndị na-eburu mmadụ gaa Tiger Base asị na gọvanọ si ma onye arrest gọvanọ si detain onye a gọvanọ dị interested na this matter gọvanọ dị interested na this case a na-drọp gharịa aha gọvanọ onwezi ndị lawyer chọrọ ịbịa for the person asị ihe ọkwa kesi gọvanọ even ndị Tiger Base ga-agwa ya gọvanọ dey this case gọvanọ is interested government house is interested ndị lawyer agba ọsọ amami na-aghọta ndị lawyer agba ọsọ. So we have been getting these reports, but unfortunately this time around I think we cannot keep quiet anymore. We cannot keep quiet anymore. This man si na contractor na-arụ ICC a nọ na warehouse lere ndị ọrụ ya niile bukọrọ ha, the engineer, the contractor, the gịnị ọzọ, the manager, buru ha je dump ha na Tiger Base since January 15. Ndị ajọ sụpụta last week. Ndị ajọ sụpụta last what is last week? This week ka ndị apụtara. They spent 2 months and na Tiger Base because na the man say governor she dump ha there. Governor she dump ha there. While at the end of the day, foul when governor she dump anybody. Look at them there. Look at them. Le ha ụka ọnụ Chidozie, Chijioke Ike, Uche Zeal. The man say na wo anụkwa m na that man ụdị nwanne ha o. The same area ka ha chichapụta. Olu o. Kindred self. Community, the same community. So the man no say na contractor that ICC. Eburu maka. Gịnị mere? Na asị na why eji awaya that ICC furu. Okay. Why efuo? Ojuhu did the storekeeper because when ebe na park here in every organization, in every company, in every whatever, and when storekeeper, now they in charge of ihe eji arụ ọrụ. O me arrest. Even mbasi ka eme ejide storekeeper. Ya sị mba hapụ storekeeper. Hapụ storekeeper. Eburuzi ordinary workers. Bukpuo na Tiger Base for 2 months. Ewezuga na Chineke nyere ndị ahụ brain ha bịa mewe call. Ọwa ndị ha kpọwara because ha bịa na drop aha. Adbi bell ha sị governor is interested ihe kwa kesi governor. Onye bi bell ha sị ihe kwa kesi governor. Gị na governor ga-emenwu ndị ha chaa ụmụaka amapịa dia. Until they make a call. This thing about governor, governor has to be very mad at that man. Can you not drop right here for? I must have to commend the governor for this. Because probably they are aware. But many people know on a Tiger Base today. Eja governor, dump one at Tiger Base. So, to Sarami Hakoro governor in Imo State.